ị na-aga Katọlik n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, ị na-aga Anglican n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, ị na-aga Pentikọstal n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, igwe niile ejekọ n'ụzọ n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, igwe niile ejekọ n'ụzọ n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere. Tuwo obi n'igwe, tuwo obi n'igwe, tuwo obi n'igwe, tuwo obi n'igwe bụ na oyi dibịa tuwo olisa ndebo naba agụ malimo tuwo obi n'igwe, tuwo obi n'igwe keriba ya mendilo, keriba ya mendilo, ya mendilo, tuwo obi n'igwe tuwo nwano nenu ogodi ara kunana tuwo obi n'igwe anya mara ibe ya mendilo Adibari na di laka tuwu obi n'igwe ulaga Jizọs onyoma na gbolu mo nbia keriba ya mandolu tuwo mo ibe ya mandolu tuwo obi n'igwe yima na belisi ebelonu mana ya mara ibe ya ngonu Bati meleze ya bulileze anazeze azo oya chitu elugo yetulo tuwo obi n'igwe ulaga Jizọs onoma mwe keneyi obala nwa na gbamboto oya delege mma ị na-aga Katọlik n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, ị na-aga Anglican n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, ị na-aga Pentikọstal n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, igwe niile ejekọ n'ụzọ n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere, igwe niile ejekọ n'ụzọ n'ụwa ofu Chukwu ka anyị na-ekpere. Chukwu olisi megide ihe mmenụ na mmadụ mba anadago eziokwu n'ife dị ọkụ na o mesịrị jụọ nnegwu oyi a na-esiro Chukwu anyị ngọ ọnwanụ kacha isi emela anyị ile na mmelụba ji wee jụba ajụjụ maka echiche ndị ilo niile nọ mesịrị wụọ narị kpomkpom Chukwu nwe ogbenye isi ka ịbụsị anya ọnụla anyị melie ya anyị ego n'ibe ibela n'ọnwụnwa na-abago eziokwu chanji dere anyị ma n'odesigo Chukwu dere anyị ma n'odesigo emeseta m ime omibe Chukwu ịma mmadụ na mfọlọ fema nne ọwakalị abịarọbịa onye ngwa mmụ azụmahịa anyị eba onye ngwa mmụ nkiri anyị na-ekwu ụdịnwa ndị njekwu ya ndị gaji ibie ndị ọrụ anyị na-ebe na anyị agaghị udo na anyị anaghị udo nwere enwe nsogbu anyị na-ekwu ndị nke nwere sinabazi ọzụka adịba enwe anyị Ani kenal gini kosa kau nak, rasa kan mana lihat kau paling ada kosa dia tu. Ada mana dia? Ebi ga ekele lụ gị onye ụlọọrụ nke ziri ka ibi achọrọ m ka anyị malife na-akpọ gị n'afọ ala m bụ Chief Atata Nwola Mme. Chief Atata Nwola Mme Yes. mana eziokwu mmiri ga na-atara ata nọ mgbagba ọkụ ka ị na-eme Onye. kedu ife ị na-eme taata anyị bịara na bụ n'ụra mmadụ itujuo Asị m ka nkwa nna m bụ mmanụ emechibata ka nkwali ugwu ikpete maazụ bụ onye mụrụ Chujukwu mmanụ emebe atata nna gị kedu ife a na-akpọ ya n'aba ya abịa bụ Chief mmadụ na-emechibata nwezi igwe agbụtụ nna gị arọ one ka ọ dị nwere rapụ 73 years ka ọ dị nwere rapụ. 3 years ka ọ dị Yes. mana eziokwu ụmụ one ka nna gị mụtara Nna m mụtara ụmụ nwoke ịnọ na ụmụ nwaanyị ịnọ. na mmadụ asatọ ka nna gị mụtara Yes. nwunye one ka ọ nụrụ Ọ lụrụ nwunye ịtọ. ọ nụrụ nwunye ịtọ Yes. oke taata a na-akwanye bụ ozu ọsọsọ gị bụ ya na-akwa ozu Yes, ụmụnne m ndị ọzọ akwasịgo n'ọsụsa m ka ọ wụọ oke ya basị ka nkwa akwa olu ugwu atamaazụ. mana eziokwu dịka o si wee gbajuo dọlụ taata kedu ekpele ị na-ekpele ndị ọhụ gị ndị ụtọ gị
ndị si ebe dị iche iche wee na-abịa maka mmemme ị na-eme taata? ekpele m na-ekpeli ibe niile na-abịa na ka wa nọghalị m ịkwalị nna m bụ mana emechibata ugwu ikpete maazụ tata bụ na onye ọbụla na-abịa akwamozu ga-abịa lie n'udo. Onye ọbụla jiri obiala akwamozu n'udo bụ onye ji ajọ iwe abịa nne. Onye ọbụla ji ezigbo iwe abịa abịala akwamozu n'udo. Adaghị akwa ozu akwakpu onye nwa na nne na-enwere nsogbu ọbụla ọ ya analụkwuru ezinụlọ ibie. Ọbụla o nwere onye ọbụla ya enwe nsogbu ma ọ bịa na ụna olesi onye chara ji iwe na-abịa abịa bụ onye jiri oyi lute nwa akwamozu nwere tata. Tata anyị nọ na kedu obodo anyị nọ taa? Na Iyorọ Anam. Iyorọ Anam. Yes. Okay. Iyorọ Anam na ebe ka ọ dị? Ọ dị na Anambra West. Anambra n'ime West. Anam. Yes. Okay. Yeah. Daalụ rinne. Anyị Yeah. bụrụ si na ọbụla ịkwasịgo nna gị na-arụsi ike. Ise. Ogologo ndụ, ibe Ise. akwa akwa ibe nwe nwe. Ise. Onye bụ gị lọta ibe mere nwe ya eme. Ise o. Ya agazie. Arụ iri ọnụ. In the person of Chukwudoku Masika Bekala Nalia, Rabalum Piagu Pazo, because of Yanambo, Chukwudoku Maruname, Atatawa Lama, Nukumaro de Kanukwale, so on a Canadian Maro. On a Canadian Banana Canadian Maro, when I get Tesbo Maro. Atatawa Lama, or Colombo. I like all about you, not to kill you. But I'm from my life. To go to my mic and I thought I was a clever. And they can use them now. My life, I call a woman, and I'm one of the such a one, and it's like that. I think I force like a force. Over a cat, every matter. I'm on a piano. I like a mere ezbo Maracado. Maraba for number for the teacher, Maraba, Papa. When I know, one of the other hello, Cobo. What do you can never do? So, asum kangawa niru. Kaita na talaji. Oluwa eke kalwa eke nagogi gibazara tesalogu. Gikalewe na mawore eke ligi. Aibo Anambra na ndị Nigeria na mmụọ Iyorọ na Anam niile nọ n'ebe n'Igbo niile ada n'iru gị tata. Anyị sị gị daalụ maka ndụ nke inyere anyị na-ekene gị maka nke ihe nye anyị echi. Anyị sị gị gbaala anyị ajọ iwe nna anyị mere nwee megide gị site n'okwu ọnụ okwu maọbụ n'ụzọ. Anyị sị gị na-awụ. Anyị sị gị mmadụ niile mụ na ama na nsọ. Anyị kere gị anya na n'igwe nna m ana na ebe obu anya onye ma na ogbu ana mbaraka mba aka aka enyi kọlịa mgbeleba na mara n'ezi na tụ egwu ọdana mmụọ eke mmiri n'ebe ogo n'ebe akpata. Anyị emezie anyị amabile na edo ana ekenego iwe nne na-emere Iyorọ iwe kene nwa bụ n'Iyorọ kana n'Iyorọ kana iwe nne na-emere anya m iwe. Anyị so na ọnọdụ nke anyị gbakọtara tata bụ ka anyị kwa nna anyị bụ mmadụ emechi gbata nwụrụ anwụ. Oge na anyị hụta iwe akwụ na iwe enwe arụ esi anyị ike. Egwu m si na ọkpa anyị ji bịa n'ebe na anyị naba na nke anyị ji na-amagharị. Egwu m si na iwe na-ekpele anyị na-ekpele kọ ya ahụ. Onye ji ezigbo iwe ọbụla na ọnaba naba naba. Onye ji ajọ iwe ndị ọnaba naba ozugbo ajọ iwe naba. Anyị wụ si na mmiri emeritema iwe emeritema mmiri akọrọ ya. Egwu si na ndụ ahụ. Onye na-esi ajọ iwe nna anyị egwu m si na ọdachi ada anyị bịa abịala mgbalụ. Egwu m si na esi n'iwe ọma emerụla anyị n'iru ome na-azụ anya maka na mara na jụrụ ga-ajụ ọcha. Ịjụ ọ ga-ajụ ọcha ịhwa ọrụ anyị jikwa erodo ọkụ ozugbo. Anyị na-ekene ụmụnne nọ n'Iyorọ nke esiri ya zelu nwata ka anyị bụ na wara ya kpọrọ ya kpọọ ibi anya maka na nnukwu na ome n'ibe ya gwụrụ nkịta aka na-akpọli ya. Egwu m si na akwamozu anyị na-agbata taa na anyị hwatịa udo hwatịa ọganiru famịlị anyị bịara n'ibe na anyị na iwe mmemme azi ọnụ iwu ka ọ bụ na aka aja abịa ọnụ. Egwu m si na poizin ya bịara ya rabe okwu ya nwụọ. Ụdị anyị jikwa erodo ọkụ ozugbo ebe anyị hwa n'iwe Thank you very much. Chima Meza,
kenele gị Honorable Mandela Odogwu na India anyị kenele gị unu bụ ndị agha bụ ụnụ nwe ụka ya gbasara agbasa anyị kenele gị God bless you. Biko ndị be aghọta na akwa na biki sekretary adị aktive ọ pụtara ọ dị melive amalụ mma ovu ovi mbụ ka ọ pụtara ọ sị na ọ na-agara ata atawala nne n'nso melive amalụ mma 100,000 naira ka o wetara ọ sị na nna ji eti ata aka n'obi. Emeka Chedu melive amalụ mma 100,000 naira. Emeka Chinedu anyị kenele gị. Chinedu Uduaka Chedu Uduaka melive amalụ mma na bụ master 100,000 naira. Chedu anyị kelekwulu gị. God bless you. Anyị kwuo maka Chukwudozie Solo o melive amalụ mma 120,000 naira. Chukwudozie anyị kenele gị. God bless you my brother. Izu melive amalụ mma Izu bụ agbalịsịa ngere kwulu nwụọ 300,000 naira. Agbalịsịa ngere na anyị kenele gị. God bless you. Ichie igwe ndị ọbịa melive amalụ mma 50,000 naira. Igwe ndị ọbịa anyị na-ekene gị. God bless you. Ka anyị kwuo maka Ifeanyi Ezebile 100,000 naira. Ifeanyi Ezebile anyị ekene gị. Ijelego Nechia 50,000 naira. Ijelego anyị kenele gị. Nnamdi Adezuno Omega melive amalụ mma 50,000 naira. Omega anyị ekene gị. God bless you. PAP na bụ Pegi o melive amalụ mma 200,000 naira. Sawaiti 50,000 naira. Ọba Sawaiti anyị kenele gị. Chineso 50,000 naira. Osi Okoye 100,000 naira. Chinedu Bestman nwoke o melive amalụ mma 30,000 naira. Sapi Eliemuno 50,000 naira. Kingsley Sunday Odalo City o melive amalụ mma kede gede. Eze kwesịrị afọdụle 50,000 naira. Anyị eje ka anyị bịa ndị mmadụ bịakwuo anyị gakwuo n'iru ife anyị kpọrọ na bụ 1 to 20 ọbụla ga-adịta mgbe niile ba melive amalụ mma na wetara 15,000 naira. Basị na ba ji akwado atawala mma maka akwamozu nne ya n'ụbọchị tata. Ndị ụda maka anyị kelele unu. God bless you. Ndị be asị na ncheta kasị Ejike Nzegwu de CBN Ejike melive amalụ mma 50,000 naira. CBN anyị kenele gị. Ikenga ego 30,000 naira. Big Tiger Big melive amalụ mma 50,000 naira. Chika Mlebo Authentic 50,000 naira. Alayi Ikwebuo Alayi melive amalụ mma 50,000 naira. Chukwudi Nwata Chode 50,000 naira. Eduwodo 50,000 naira. Chinwaza Dasavo Egwuoba 50,000 naira. Ejike Judu Nnacho 50,000 naira. Eto Maloma ezigbo bọọlụ ka ọ bụ. Eto 50,000 naira. Onyedika Okonkwo Onyedika 50,000 naira. Nonso Spain 50,000 naira. Odibo Odocha Nwannamu 50,000 naira. Hyacinth Nwachukwu Kwa melive amalụ mma mane only mane 50,000 naira. Ikenna Bigi Ikenna melive amalụ mma 50,000 naira. Chukwudozie Augustine Oka Kendolistic 50,000 naira. Eze Ego Chukwuma 50,000 naira.
Mwaloba Christian Ochele 50,000 naira. Arioba Onye 100,000 naira. Arioba Onye Anya Kanaloge Chobode Okeke Njepu Obobo Nakevedeza 50,000 naira. Abo 30,000 Aboy Felice Aboy Anya Kanaloge Chijoke Simon Okeke Nabo Akajiako Ezibanya Mudara Paluku Anamo Odoguna Kewai 50,000 naira Nabo Wa Simon Okeke Wane Ebago Chifu Onyapaniaka 50,000 naira Komelo Onye Kwelu John Oka Omeleva Malama 50,000 Chikwa Duo 50,000 naira Ekene naira Orimile Gona Kewai 20,000 naira Basile Ilebunemu Ilembo Ogugwa 100,000 naira Akulobeche Onanabaino 50,000 naira Akwa Ikeneloge Ebonade 50,000 naira Big Felice Nakeya Big Felice Oka sweet kiti ya kuleba sweet no Aye Keneloge Aike Augustine Wafo Nabo Ikechu Augustine Wafo Odoguna South Africa 50,000 naira Obale Mokolo 150,000 naira Ike Demo Chukwu Rat Avanke di Kwogu Obasnashi Orafon Biwa 50,000 naira Kongo Tele Manahwa Ana Jaja Donode Aye Keneloge Basilema Meliva Manabo Mayor 500,000 naira the mayor Mayor Keneloge God bless you Shinebu Aneja 30,000 naira Ifechukwu Udaba Aku Ego Omeliva Maloma 30,000 naira Chukwubiga Ike Chukwuchiwaba 20,000 naira Samuel Anekwe Sam Omeliva Maloma 30,000 naira Shedu Wavu Wane Odumodu Junior 100,000 naira Izioba Egowano Ofanamo 30,000 naira Uchenna Keke Omeliva Maloma 30,000 naira Chibuzo Obasnachi Kilinko Double respect. Yeah, double respect. Chibuzo double respect Omeliva Maloma 30,000 naira Ifeanyi George Ocha 50,000 naira Onuwa Eze 20,000 naira Chikwado Wavu Nwanne 50,000 naira Arize Omeliva Maloma 40,000 naira Komotari Dozie Odalo 50,000 naira Ifeanyi Ezulu Bigi Molomolo Okolobo Mwolmanamo 50,000 naira Friday Keka Nekwa Igwe Aye Keneloge 20,000 naira Aye Abapugodi Oso Ifa Kolona Abo 70 Ka DJ Nekwanye Gukono Do Bagote Abia continue ndi wara Obasnachi Ine Kenegi God bless you Onyenna Okolobia Ay, kenalano, umanya kana, una bagotagol. Anang. Begini.
mana ego mekwa n'anya iwu chekwu gọọmenti onye na-ebido nke bụ Obasinachi Obasinachi ọkụ anyị ọga Oya sebelah aku salah aku nu mali ambo. Awara yang malagi. Celebrity. Jisi Kanaloba, Lanamoba Senachi, Ubuja Kanade. Anabocha Oba, Jisi Kanalobe, Ubuja Kanade, Oba. Ibu, Amara Monemo, Balabia Stada, Stada Wallama, Okolab, Jehu, Alu, Apapa. Yes, Munam Mohabalabia, Mammy, Sosiano, Lupe Bridge, Nana, Mono Kama. Let a more about Wandara. About Body, a President Mono, the Polygino, a Pemi, to the Royal Kapu, Anu. Robin and Nakachi, it is made in Nohono. One was on the one of Jehu, who would have been I followed them. Father, we take on half a dozen again at December. No good down for the Wamuji. No me. It won't have to go down. What about 1 week? We are Naluno. She knows what I will put on Muranga Passia. Naya Nopu. You are now open where Cham over Jehu. Amarona Ben, Sividako. Uguda Wendale. Babu Buara, Bonabonabon. See what is your boy Hakam. One man have asked about that. You want to leave. You will have a little
ugwu dara agbado ya ka iburu n'uche jiri nwanne m ọ gaala n'aka mma n'okorobịa igbu ka m na-agburu chi m obodo alụsị ọrụ samroda sabalụ nwanne ọkwụ chụkọ ya aka m olugbu iziogwu na-akpọ gị n'ebe m nọ igbu ka m na-agburu chi m sabalụ ọ bụ ndị na-edecha na mgbere ebe nwanne samroda igbezu na-akpọ gị ị na n'ihu n'egwu kedụ bụ ọjade ọjade nwa bụrụ ere onye be anyị ọjade anụ nwere obi ọ bụ nwa ọjade bụ ọnọ n'ama egwu egwu ka m na-agbụrụ anyị egwu dị mma gbara ma obodo arụsị ọgụ ịba nga ọ bụrụ na ọ na-eme n'elu anyị ebe akwa agba oji ahịa ọhụrụ ọ bụ ebe ebe ọkụ obodo na-agbụrụ chi aka mmadụ n'egwu Chego obodo iri ha chego anaba Ebe ga Paras. Thank you.
nwanne m abịa ụbọchị ga-akpata ka ego wa gide ma ọ bụ agwụ otu ọcha weghachi nwanne m ekele nwanne nkorobịa Chiedu Chinedu nwaome ọ baala amaka na nkorobịa Chiedu ọnụmakịrị ego na-ewe du nwanne Mandala, Mandala, Ọmọlọ́dọ̀. Wọ́n jẹ́ ọmọ bàbá rẹ̀ wọ́n lóore. Àtọ́jú ewu. Àyìnlá ìjọba ọmọ ìjọba ọ̀gọ̀. Ndé mú ìyára na mú òtún yìí. Ọtí ní ọmọ ọkẹ́ ńlá ẹ̀kẹ́ ní ilé wa. Ebe kí ni ọmọ ọlá mọ́ ọtí ní ìpínlẹ̀ Alú. Wọ́n gbọ́ kí ni ọmọ ọjọ́ ìgbà tó lọ́wọ́. Biko ka ịgbagọta ka egwu asaghị oke ihe egedebere mere na ọ nwere ndị chọrọ ịbịa ihe ndị be anyị atata akụwa ọbịa ka na ngwa na n'ihu ndị na-agbagọta bụ ndị ọkwa kemi ndị ọgọ dị ọzọ ndị ọgọ anyị na-asị m nnọọ
Ask them
na-achụ ọgbakọ atụ mmụọsị ya bụ mụ na-asị ọkụ ọgwụgwụ gwajụ emeke nne m ọdụmọdụ n'ọrụ ka mata kwere ọgbaghị ikpe m ejidema n'ọrụ ka lalọdụ ọdụmọdụ nwanne kwụsịrị ikele nwata nwoke ịgbanụkọ nwanne na-ese mmadụ ịgbanụkọ na-achị nwata gị ndebe adị ebe ese nwata nwụ ị na-abịa igwe ndị obi a obodo ndị a ọdụmọdụ nwanne rube n'ime akwarụ ndebe ebe mụ na-agba abịa alazi ịja na-akwarụ ịrapụ aja n'ọlazi ịja na-akwarụ gbapụrụ pati ugbo ka nna akpọ ịgbarụ ga na-achọ mọja nwanne nọsụ n'ụlọ ugbo ka nna akpọ ọdụmọdụ nwanne na na-enweja na-ekwe ọya agụ oji mee ike ajaja na ọkọkọ aka emu mmanwụ nwanne ji na-ebu ọjọ na ọkọkọ abakọ ya ịrụrị ha ya bụ echebujo na ọkọkọ aka emu mmanwụ ndeli ọ dịgba nna m ọjọ na ọgbogbo dị ya ọ dịghị ya bụ chọja na ọkọkọ nne ya tọrọ ọkọkọ Pasi mana di mana apa mana selu ini bukan kamu. Enak wujud sama mana apa sudah itu masih. Mana di mana apa selu ini bukan kamu. Namai, pasi mana dulu kamu mana muata. Apabila mana dulu bapa ya emoria. Apa God bless.
God bless you all people. The children of God, 20,000 naira. Asina na gali mwenye atata na lambe. Ema la mwenye oge boge kogo. Anaba. Engineer, tuwa ime God yoke. Obaini, dalu mpiko nuke shini ya zalono. Eke unyame eze kwa nam high shift chuku modense. Eze shiba logo. Kendoli sigi. Oya dile, iwane menya dile. Oya ibeli kiyete ane wabonya. Eke atata. Wala mme. Onye kege chive tiridenko gezi ye. Izumi ya lebu yani. Ikwado osili before. Etago ndi lo bulu bata. Mana obu na nka ya mero ege malike kalime. Obu na nka ya mere maro nke kalime. So ego asana na chukwu mesiri gike. O nwere iwe bupulu gị.
won't come to Pastor Zoe, but don't want to women. No sacrifice, no glory. No more bloody girl. Engineer, start recording. Actually, go and check the book and check. No money, no more bloody girl. Now, while I want mom, Madonna kama da kele konya da ta go kai ba yaza maka don wali kena ale ai ne tie go dika sina na ma ne ga ne me ma no yen ke mu ke bu olu ka wa amammo ko male momo olu ka wa amammo ko male momo mana uyande zibo wanande momo Wanezibego, Wanande Mamu, Alebu Mohanobu, Omoya Suzanne, Kazanu, Uwaji Blayora. Jini Acheguacho, Dibunacho, Uwaji Blayora. You more can I go atata, atata, Andash. Shalom. Atata wala me. Ana ko wana evi moja akosu no vego ali spon ka ka eli ozo ata to buna ndem na wasa wana wa muna ge no to okwo 12 o'clock ka ban tata onya bo so mia maka chuku onya mia na no ro kana mpia kedi baka mpia na ro wana mpia ntia ro yo mo presiwi yana inuwere ma alebo mu kwando bu abo ya bobe amaro ya mali bobe abo ya bobe inuwere ma alebo mu kwando bu ojisibeti amogo inuwere ma ubo kata noje goshimara za na mo hobago wazenu inuwere ma wachimara za bia ojisibeti amogo Ojiwe mogo, bigo kelezo emo asaba ideke. No pẹ̀lú me buru balanza. O le fun na e. Ise. Oko me wan mo kere kere. Nu go mo. O ka wan he amamo mo obeke male mo mo. Mana o ya na eziwo. O wa na nde mo. Oko vuluzo. Oko me wan Nalona mbebuli simete mo. Dalane, let's go there. It's a good. Dalane. Okay. Inside the bar. Come to them. Let's go there. Koshiko. Tiny. Monsieur. Ono ma no no ka bia le obulo na bia no eti egwu no abi ebe na eli olili eti egwu olili ibe bia bo no owa de ya panda chimele kwa sha meshi kendeli siki ai ga jigi bidegu no wa maka no be gi guys nata ai tolu megu le be gude
anda kendo mmawo keneyi kendo mmawo keneyi kendo mmawo keneyi kendo mmawo keneyi alwanam oboleze kendo mmawo keneyi kendo mmawo keneyi otu ege mamuda nkechi obodo mmawo isi walu go bie onye mi na ndị egwu ebali ihe ọra mmadụ ka ndị bịa ihe ọra mmadụ ka chọrọ bịa ihe ọra asị ma ọ bụ onye ọ bụ onye ayi ozi onwe ọla mma orimiri atasa ese ndị level late o nga wale gala mba na egwu a yi nwere iwo ka ekpu ama ịnya ojú ojú adịghị mma isi iwe olugo bịa ezi enwe ọla mma o atasa adị nwere nwayọ achọ m ka m gwa egwu tata achọ m ka m gwa egwu ọba god ogwe isi wọlú go bịara obi ọba lẹ́mú ní ìwọ rẹ̀ ịdị na mbụ omen nke ka na-ekwu ozi ego abịa n'ime gị jiri akpabụla ego na ọkachi nweje buote moto m na ebuote gị onye ego gị bara m n'iwe chie kendo mmawo keneyi kendo mmawo keneyi onye ọbalị mee onye bụ kenesi ya bụ kendolisiki onye obodo m eji ikwu nne dị n'ibe m onye ihe nile nwa last week mụọ ọ kpọrọ mụ na ndị ego mbuli gbaja ọkwa ya izele alụlụ ebe akwụkwọ ihe ogu alụlụ ebe dadịgarụ kendo mmanwụ na-ekwu okwu ego ntụtụ n'ibe gị bara m n'ibe kendo tụchara ekwentị ego nwere ndị asịrị ige ndị asịrị Auxiliary. eze kendo sodogwu Auxiliary. kendo listik onye niile iwe na-eme ga n'ili ọzọ eze ọzịlarị nwanne m ọzịlarị lalụ eze nwata malụsịa nasị na nwata malụsịa ọchọgbolu na-abụ nkene nwata m ọzịlarị mụnụ ya mee ka nọ n'akpụ ya wọ́n bá wo mgbe na-ene etoite onye mara iwe anyị ga-abụ onye mara iwe anyị ga-abụ anọ m na mmịata rụta ụlọ debe anọ m na mmịata ogoro moto gbaba elu ote mgbe ị na-agba ọkada bikonu achọrọ m ka egwu adị special ozu ọzọ larị onye jụrụ ajụ mesiri gwalie ogwelegwe mesiri gosi ike igolu tupu ahụ ya n'ụzọ ọ dị isi igolu tupu ahụ ya n'ụzọ nwanne done nwa mmekọ ole kedu ụmụaka ame ọmekọ ya bụ kalagbo agwa mụrụ mma ara ehute obodo mmadụ mmanwụ okele eyi mmadụ mmanwụ okele eyi ọzọlarị mmanwụ okele eyi ọzọlarị gị ya ọnda biko unu nwere anụ ndụ ka ata anụ ndụ ọzọlarị mmanwụ okele eyi ọzọlarị mmanwụ okele eyi
kai eze kali isi odu modu iwe lụrụ nna elugo onwe ya iwe lụrụ nna elugo onwe ya ijele ọbị rọkọ nwanne nya ewu na-abụghị ikpu bịa ikpu owu nweje ọbị rọkọ kedu owu n'ibe m eze na ikwudoro owu n'ibe m ya na ọkụkụ ikpulu owu owu jere ọbị rọkọ ịnatala okporo nke ọzọ jere alụsị ọzọ ịna mụdọ eze karịa isi odumodu onye na-achụ aja onye ahụ ya na-alụ ụlọ ọnda onowu nke izizi gpod onye onowu ọnda onowu nke izizi ihe ọrụọla mme isi welu onye na-adalụ onye na-alụ atata biko enwere iwu kedaba nna gị ba onye agwa m ya bịa nso mmadụ na-eme chibata eze mmadụ na-eme ash okweghị mmadụ na-eme chibata ogbuebi mmadụ na-eme chibata ọzọ onye nna ka anyị na-elu oju ha onye nna ka anyị na-akwa isi welu ka n'aga dezienu na ozu ụlọ brazil na nsa ịbara ịgba egwu ị na-eme ka ya na-akpọ ntu ọ dị ka na-akpọ ntu mụ na ya na-akpọ ntu adịghị emekọkọ ọ na-akpọ hama Papa na-amụ Papa nago n'ụgbọ alele Papa na-amụ biko ndị nna m ogbuevi ni ị na ụnụ mana mmadụ eshike amasịghị mkpụrụ mana ana m esekpụrụ m ikpele ana ka eweji ahụ nne ya laa presi nwe ya na eso m na nga alaba oshi nọ nke ya ma maka ọkọtago m Ibeke ayo isi welu ugo mmanwe eze atụ ekpo hai odogwu na sola eze odogwu na sola ane eze odogwu na sola anda yọrọ kì í sì bíyà àtò ìpolú ọmọ fìgì n'obi bíyà obi ọcha gị na ka iji bụ ụnyamị ego oyi otu isi metụ ụnyamị Chineke ga-emete gị ori a ash nwunye na Prisi odogwu ego Prisi ezi ime eze Prisi nwunye na n'alụ eze na mma echezoro gị izu ịdị na mbụ emelụ m eze na ya my brother ọ gọbụsọ ya n'elu onye egwusi eze na ya wekwa ka enu kedu maka agba nwanne gị onye ndị etile ego n'okporo
eji ma kpabụla ego na mbọsị a unu ji maka chụmụ danza 300,000 iwe mmega nji ewu ya anya na-akwa akwa na ụzọ anya na-akwa akwa na ụzọ ata olugokwana a na-asị gị mụnyana ya bịakwa ka ebe na-emezi eze nne ha si eze nne ha nwanne agbanani agbazu eme jọrọ ọkụ eke nuru ndị mmịata anamọbejeda isi n'olu nwere esi okwu ọ na-agwa anyị eji igwe penta nụ a igwe penta eze igwe penta mmanwụ okwu ọ na-agwa anyị nwanne m mmiri abalị na okwute iyi iko na-ane ebe a na-agbanye ahụhụ ụgbọnsị ewe ka a na-anọ n'ihu ọndọ kedu maka osta ukele chiri ka ezi ọhịa mụ nwaọla mme ene chiri ka ezi ọhịa mụ nwaọla mme ezi nwaọla mme odugu na penta ọnda echetara m ara ọchọ ka nkwa chukwu oke m ebe chukwu oke m si pụta ije elu m echelu m ya ebe gị a sị gị na ndị abịa penti ọkwa na ebe chukwu oke m si pụta ka njelu gba penti ejekwa gị gbalịa penti okwu a na-agwa ana penti gị na-agbara isi anda biko chiomele ma nwa ngwa gị achọrọ m egwu a ọ bụ na atata na-akpọ ya ọkpọgide ya ọha ya oge eji egwu alụta ego mmanwụ ekele yi mmanwụ ekele yi mmanwụ ekele yi mmanwụ ekele yi ayi mmanwụ ekele yi mmanwụ ekele yi ezi epusi nwunye na onye otu mgbe iwetara kọntaktị mbịa abịa m dọta tinyelu egwu kedu maka mmadụ ka super black anyị na-eseta mmadụ ma ọ na ma ọ nọrọ ya isi olu obi ala ezi ekene ọla mme kingdom ọbasinachi tụọ gị n'ọkụ onye ekene nwale mme gịnụ mmanwụ na-akpọ nwunye na ọka warụgwa iburogwo ndị ọbịa ma ekesi mmanwụ ekele yi ekesi mmanwụ ekele yi onye san roja galwan mekes ayi ayo isi wọlú ìwé san roja gina nwanne isobi onye gasịrị ihe enwe mgba ogbuosi ezi ogbu evi ọya mụ onye gasị ọla mmedalụ atana onye gasịrị ihe enwe mgba isi wọlú rọba agụ bịa highest 3 days ago otu aka isi merụ mụ na field na
ya bụ Frodo Odakọ maka Sabideke daalụ nwanne m irisi kele Sabideke n'ọkpali ma ewu ndụ ọkpali ma ebu n'ụgbara nza mụrụ na ọya Sabideke ideke nweta gị mgbe gị ideke ezi ehu nwadụnọ mmanwụ okele eyi karịsịa ị ga-enyele m rapọ n'aka nwena ịma na moto m nọ under police custody mgbe ejesi nke kendolistik mgbe etite ego etitere m ego na nke keresi mgbe o nwere enwe jee bute moto m kendo mmanwụ okele eyi kendo mmanwụ okele eyi gbata n'ọgbọ ebieli egwu ame ice nwa ice kendo mmanwụ okele eyi ndị bụ esi nne m na mmụta abụọ maka isi welu godalue esitere m n'ihe ị natara ịgbalocho ma nduje gị iji yes ya bụrụ nri musa ya bụ oji obi ama ọgọ nnọọ ha iji obi ikwu ji elekere eti aba ezi na adịghị iji onye si na adịghị iji ome adịbes mana mbọsị a imere m ọhụma imere ọhụma o nwere ndị dat still 50 chudalụ onye bụrụ inwere ego mana mmehụdozi gị tata ondas ezi ekwesịrị edo ezi na na-ekwesị Andy ebutere moto m ọhụrụ gati ego ntị nke kanet ka anyị bute moto egwu ka anyị na-egwu onye ozi adịghị mma isi welu go bịa eze na ọ na-ekwesị kedu maka mmemme onye mmemme ego igwe mgbapụ mmiri igwe ịgbapụrụ alụsị mmiri onye akpọrọ mmemme ego ibike na-abịa ibike bịa asị ibike ọrụ mmadụ bụ ibike ọ bụ anụ bụ ya ọ bịara ọgbọ ọkwa nke m bịa ọgbọ ọkwa nke m mmanwụ che mmanwụ ụgwọ ọrịa ezi onye dọmba iyi ego na nke ekenezi mana iyi ọrụ m rapa mbọsị a na ndị eli rapa na iyi ọra obi atata eze enwe ala mma ọ dị fanyị alụ onye dọmba osiko wetara ụnya mere rapa onye bụ na malụ nwanne eze na-esi ibu ume achọrọ m ka etinye abụba ya n'egwu ọba ya n'egwu los chelu keza waga yes akụmọbeche rapụ ya mgbesi ga-anụ ya ala ike ya onye kwuru obere eche mmanwụ na-abịa onye kwụ odogwu ike lụrụ n'obu ihe dọmba ego mrapa eze dọmba ego mrapa ụba si na chicha n'ọkụ biko mmanwụ na-abịa ka anyị kene mmanwụ ka nabata mmanwụ Eriko anyị na-ekwu maka Prince Sunday Nwiyene o mere ife malụ mma o nwetara 10,000 naira ọ sị na ego ọbịa ma ndị friends and well wishers ọ dị mkpa kasị ime ya nkọwa o nwetakwuru 10,000 naira ọzọ ọ sị na ego ọbịa ma ndị ọganudo Anamụ Sunday Nwiyene anyị kenere gị God bless you onyame eze egwu ndị Anamụ anyị
anyị na-ekene ndị mmụọ ọgwụ niile ndị ịgba ike mmụọ ọgwụ mmanwụ nọ n'ọgbọ ebedi elo ịgba ike elo nwayọ mmanwụ nwayọ elo ebedi ịgba ike nọ n'ọgbọ ma nwayọ Dume neme mi moro mo wele ebute egwoge egwo kana gule bega mo gunde na egwo na gulunde na obro stelo brobo obro ngwe abo na tudo brobo ngwe le wele ebute ba na ngwe egwu kana egwu mata wabaka baya na egwu na egwu de na mo waye yoro lamba mo vo kem blab na waye yoro do ibuda bagote go na mi vele me dalone ndi bika dalone ọbagalonu ibike bụ mmadụ ma ọ jana ngwa karigo ịgba ike anyị kenele unu ịma na mmanwụ ịgba ike na-amapụrụ Chumudenze obi na ndị bebe nwere ya nwa n'ụlọ arụ adịrọ gị isi agụjọ ịgbazili ibike ọsọ ọtọwapụ gị isi ọnwa na alụgọ mere njimere nwanne na nwa na jilishi engineer give am bela na oga ya no go engineer let's go there now Daniel on na logo me jimele wan shemele azizi no. Azizi. Ash. Yabo hune wore na logo mo yaji malo wanna. Nínú òun ní wèrè èèyàn náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà. Àtàtọ́ ló kọ́kọ́. Yàbọ̀ òun ní wèrè èèyàn náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà. Ọ̀wọ̀n náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà lọ́wọ́ ìjìnìyà. Ọ̀wọ̀n náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà lọ́wọ́. Òun ní wèrè èèyàn náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà lọ́wọ́. Òun ní wèrè èèyàn náà lọ́wọ́ mọ́ ẹ̀yàn jì mẹ́lọ́ náà lọ́wọ́. Ash. Lọ́jọ́ ìṣòdógún bó ṣe wo bóde ẹ̀sẹ̀ mọ́ ibi àṣàlù nínú kìdí mbọ̀sájú ìlú èlìlì ẹ̀ka ń bíá o ìtì yéde kì í jẹ́ ló bíá o wọn ní obenja ìlú ṣèkè ló obenja wọn ní ẹ̀rọ obenja. Ayọ̀bẹ̀rẹ̀. Onye oge adịla wọn wụ bụrụ nwanna Emeka nwa bụ ya nnọọ onye mmịacha na m nnọọ onye m ikerele iri na-eme mara oge iri na-eme dọrọ ogo iri isi oke na ụmụnne big adalụ one love onye oge adịla mma isi wolu go bịale eze one love nnọọ one love one love ọnwụ bụrụ nna atata alụ nwanne m anyị egewu mmanwụ ọnwụ bụrụ nna atata atata nwala mme eji chukwu kwere ụgwọ ọza ogwe na chukwu kwere ọkụ ọza dadi n'ezie Odumodu. Anda. Chukwu ele amụ na abụọ
amụnabụ ya amụnabụ sukele amụnabụ anaghị na-asọ ụsọ sukeluo ịza ala amụnabụ ọ bụ ọla mma otu isi bịa nwata kwọcha odogwu onye obodo m onye mmịata na m nnọọ a ka ị ga-ene igwe fon eze nwe ọla mma solite ayi mmụọ kwasa as onye oge adịrị mma mmadụ ụlọ ụzọ ya bụ ime obu ugwu mmanwụ ime obu ugwu onye oge adịrị mma mmadụ ezi nwanne m nwa obodo eze daalụ ịma na ọ kelegburu nna bụ ofu adanarị ya onye ogwu ijiji ọda ụta ayi iwe akọrọ maka chụmụ ya mi imesịrị kpọọ m egwu ịkpọsịrị m egwu ndị ọzọ nwe kpọbazịa ụdị ọma dị azụ chedekwa ntị anụ nwere egwu na-ejere agwa ozi focus iwe dara nwanne ashai sije werewo eselmon kolos ayo sije mmanwe eze onye ọ dị n'aka omeo nwata agwa agbaka mechere m anya eze n'ugwu mechere m anya iwe akọrọ maka chụmụ ya mee ịkachiri ntị kpọọ m ego iwe anụ nwere oru mmanwụ onye ọ dị n'aka ọ na-eme kedu maka jọ prọpati jọn nwa ahụ ọrụ ọ na-eme m ka nwanne ya ọ na-eme m ka nwanne ya kedu maka chinedu edu blak mmanwụ ihe jiri eji ọndọ ezi ejigbo ọdọ ya mọ ọlọgọmọgọbịa ezi ojogodo nwala ọgụ daalụ ibe iji ime ọgụ egbe n'ahịa jogodo onyeme na ndị egwu nọ n'iyi ọra mmadụ ka chọrọ rịa ana m okpuru ụlọ n'anya hụrụ maka ọgwụ ọ na-ata ata nwala mme ọ kpọrọ m egwu na Disemba o mesịrị nweta nsogbu nya nwetara nsogbu o nwetara nsogbu ọ mara na m ga-enwetakwu nsogbu ọnwụnwa mara onye uhuo dozie n'ụlọ ọnwụnwa mara onye uhuhu Andas ebe ọnwụ na-enwere onye anala nwa m onye ji mara nwanne ya bụ ọnwụ na-enwere onye anala nwa m onye ji mara nwanne ya bụ ọnwụ na-enwere onye anala nwa m onye ji mara nwanne n'azọ ọnwa na-enwere onye ji mara nwanne sukwere onye ọnwa na-enwere onye ji mara nwanne ọnụwa ọnwụ na-enwere onye anala nwa m onye ji mara nwanne ọnwụ na-enwere onye anala nwa m onye ji mara nwanne ebe ada waista ọ maka na ị na-akwado olili April 16 ya bụ na m lere okele ndị oche nwanne m nwanyị tata ka njem mara di gị kedu mmetụ di gị ọla mmesebuki eze nwe ọla mme agbalụsa ka na-ekolo nwa nwunye gị so m ka na-ehe atata evi ka mma agbụ ana evi eze atata okwu nna agwaghị gbogbo eze nna m gwara gbogbo nke gene ndị ọnụ eze ihe gene ndị asị eze kedu ka o si edozie egwu a ka iji ahwa nna ya egwu ji ahwa nna ya
wala me sudule wala me wala me ash kadi vai gamo kadi vai gamo kawo woso kadi vai gamo kadi vai gamo kawo woso awoni ewo awoni awosula banaga awoni ewo awoni awosula banaga atata whatever. Mọ́tò ìṣẹ̀lẹ̀ rẹ̀ àpòpọ̀. Ẹsẹ̀ ń gbé ní àbọ̀ kadà. Ṣèlúkọ́ntì. Òye máa ń lọ yà dé mọ́. Mọ́tò wọ̀ mọ́ bàbá kadà ń bú. Àtúkọ̀ mọ̀ ń tà ń bọ̀. Òye máa ń lọ yà dé mọ́. Ọ̀ṣọ́wà rẹ̀. Ike gòlù túbú àkúwá. Irú òwòbí nà kẹ́. Àkúnyẹlẹ nà ọyọ mọ́ kàlẹ́sẹ̀. Iṣẹ́ ọ̀nà àkúnyẹlẹ nà ọ̀hún. Mọ́ni wọn bẹ kọ́ mọ́ni mú náà yẹ màlúgbó n'ọ̀bùrọ̀ maka ní ìbàtàlẹ̀ ego tààtà ẹ̀ màlá mbà ẹ̀ nà-àchụ oge achụ ihe godu bụ 1 million n'okwu adịrị ya ezi ihe mụtụ otu n'okwu adịrị oge duto na màlá mbụ ọ bụ duto n'inwele ego ọ bụ nye ka eji mmalụ tààtà ẹ̀ màlá mbà ẹ̀ nà-agba ọ̀kadà mọ́ndì ní oní òbúbu náà wá ánìmọ̀ oṣù mọ́ndì oṣù ọjọ́ bàtà òkú ọmọ abẹ́à mọ́ndì mọ́ndì òwúrọ̀ ọ̀sílárì ní gàdí no sacrifice no glory no sacrifice ayi no glory. Wọ́n sinú ẹ̀dùn sí ọ̀mẹ́ kẹ́nẹ́. Lẹ́sẹ̀ Samuel. Wọ́n sinú ẹ̀dùn sí ọ̀mẹ́ wọ́n dìde ẹsẹ̀ lóhùn lókù ń gà wá rẹ̀. Lẹ́sẹ̀ ẹ̀dùn. Àṣì. Wọ́n ní ibi kò ṣe náà ti ṣe. Wọ́n tàbí lágbo òbí lílo. Ilé ìdí lágbo òbí náà wọ́n tà. Wọ́n tàbí lágbo òbí lílo. Ilé di na ko bu na nwata o de la mo na bogo akiye lo nu bi ge bu we neki ugu uru no wa bu yi mele o ba go bu shi me le ze o ba wo be shi o me wo ba do shi o ma na maro ho ma mo puta lo ba nya chalia ay osulore mo na bogo odilare you can make a transaction osulu no bi ma lo mi aho osulu no bi ma ojo bi to bi amam ni ye ma lo mi an ogo ni bu gaja mo ni no wo fun agwa re ash Auxiliary ní ìwé ìdìrẹ́jà auxiliary ìwé ìdìrẹ́jà auxiliary gẹ̀ẹ́tì aṣọ́bùkì ìwé ìdìrẹ́jà auxiliary ìwé ìdìrẹ́jà onye wòlí tìpù ẹ̀wọ̀n ìwé ìdìrẹ́jà ìwé ìdìrẹ́jà ìṣọ́fà tìpù ìwé tìpù ní ìgàchọ́ ìdìrẹ́jà ana m ewu si gị ìdìrẹ́jà nke ahụ ka ị ga-egosi eze na uwusi mere eze Daddy, Ada. Wọ́n ní kókó. Èdè òní ẹgbẹ́ àdí. Ezi èdè sí ẹ̀wọ̀n. Èdè sísẹ́. Mọ́mú náà bọ̀ ẹ̀. Ògùn ọjà. Ezi èdè sísẹ́ ẹ̀wọ̀n. Yóò bọ̀ ní ẹgbẹ́ àdí. Ezi èdè ugosi mẹ́lẹ̀ ẹ̀zẹ̀. Lónìí mọ̀ kẹ́ ẹjọ́ mọ olùkókò ni. Wọ́n! Tí mo lè ṣe. Bíṣọ́ ẹsẹ̀ bíṣọ́ ọ̀tà àtẹ̀wọ̀tẹ̀.
Ucho mo. Iji licho mo ya mo na Delta. Kidi se mo. Iji licho mo ya mo na Delta. Kidi se mo. Bishop mo na bogo. Bishop nega dio. Ai, kuweshimele zabia. If you phone wash your mug, you phone wash your mellow mug. Mona Galaya, say my corner. You phone wash your mellow mug. Big also. You go more rappers, so. Automobile motors. I said, I bet. You should be lazy. Better. Mbaya ni malume eze meyo eze neguni na buru meyo sio ema meyo meyo kedo bodi shibia ishagu eze odogu ni ishagu fason yabu nebo state mo eba wuki shibia eze sedonti eze osina mele akonase osina mele akonase isi welu lebe akali fason no wele toje eze wele toje abo abudo mauna poge ai eze osina mele akonase ai omambalade adobe osina omambalade adobe ai Is a cool one that I shall. Why I shall you should not go in now. I shall go in now. You are yelling now, man. I go in now, my God. You will learn as I know. When you look you could have one not Atata Ibu. Is you really? Baba. Oh my God. I have a good. I will you shake and not go. As a member, you see, well, you will be out. You remember one. It's sending a blanket. I'm a machine gun. Is a number of machine gun. Or Jana. You see where you were. You see more than we are tata. I will never. It's only a quarter. Only a quarter. Get away in the Natobu Siliga. Get away in the Natobu. You will not do the solid. Just say Jabata. Isn't there better? I want to go out also. The coach is to Canesi. Yes, and you will not cover. Oh, yes, you know this, your job. What do you love about Revolution? What do you love about Revolution? You don't know what you see, Ganasa. Gana, Gana. Obago Mona Moga. Could you as an Ava can talk here? Could you as an Ava go out to be? Even as
Ebu ole kwa tata. Ole kwa tata. Nebu ole kwa tata. Ole kwa tata. Nebu ole kwa tata. Wow! Nebu ole kwa tata. Nebu ole kwa tata. Ole kwa tata. Nebu ole kwa tata. Ole kwa tata. Nebu ole kwa tata. Anda. Numu gozi bulu. Ọdún yìí ló ń gbó láàgùn mi fògbọ́n náà kú. Òfin gbó láàgùn mi fògbọ́n náà kú. Ọdún yìí ló ń gbó láàgùn mi fògbọ́n náà kú. Òfin gbó láàgùn mi fògbọ́n náà kú. Yes. Our new location. Under. Why is this one them? Why is the money one? Ooh. You see where you go? What do you do? We are me at them. Why is the one them? I'm going to go check the actual guy. Why is it? We are now. Why is the one them? Ash. Sushi money money. Osisi làwọn lọ kú. Lórí ní ìwà kánò. Iye lè mú 20,000. Oye sushi náà. Ìjì 20 mẹ́rin mọ́. Sushi money money. Isi wọlé ìwọ̀nà kéwàá. Ese ni wuna Kenya. Kenya kò ní ìbúlú bẹ́ẹ̀ wù mọ́. Ega bu 20,000. Onye nyelo ya nye o. Onye nyelo ya nye. Ka o wee dịrị anyị na mma. Esogbu, wala Easter, ka obi dị anyị bụ wala Easter. Kedu ihe anyị ga-eme ọhụụ? Nínú wàásù mọ́. Kedu ihe anyị ga-eme ọhụụ? Ka ọnwụ kwụsị. Kedu ihe anyị ga-eme ọhụụ? Nínú wàásù mọ́. Kedu ihe anyị ga-eme ọhụụ? Ka ọnwụ kwụsị. Ọnwụ bụ onye ori. Ewo. Ọnwụ bụ onye ori. Ọnwụ esuru ọgbala. Ọnwụ bụ onye ori. Ewo. Ọnwụ bụ onye ori. Ọnwụ esuru ọgbala gaa. Ijele. Nwanne Chinedu Toles. Ekesi wa mama. Nwunye ụba. Isi wolu go biale. N'enu ekene dịrị isu ekene nwanne m. Mụ na ya bụ nwanne o. Ngị na Chinedu Toles. Ụmụ na-abụ nụ bụ nwanne n'obodo. Ọnwụ na-ewu ọzọ mesịrị bụ nwanne gị n'ihu. Anya ma atachukwu ụta n'obodo. Isu nwunye eme ekene. Nwunye emeka ụgbaghị. Biko yotu ụmụ ọrọkọ. Onye tara nwunye m. Isi wolu ya isegese. Isegese wọn la mẹ lọ́wọ́. Lọ́mọ náà pàgẹ́ isegese onímọ̀ kẹlẹ́. Àánú máa yẹ ẹyẹ. Lọ́mọ náà pàgẹ́ isegese onímọ̀ kẹlẹ́. Wúyọ̀ dìgà wọ́n aṣọ. Nẹ́bí wúyọ̀ dìgà. Nẹ́bí wúyọ̀ dìgà wọ́n aṣọ. Wọ́n aṣọ dé di wúyọ̀. Ndé ẹ̀ṣẹ̀ yẹ mẹ́ wọ̀ wá. Akalaka ní iná buru ewu. Obìnrin wọ́n ekutere kí ibi ekutere. Ike na nù ọmọọsẹ wọn wọ́ kọ́ lórí à. Dáàdì. Ìjọ òkà sí yẹ̀yẹ̀. Atọ́sí ìbò mọ́. Ìjọ mọ́ wọn náà bọ̀gẹ̀. Ẹgbẹ́ náà kà ń gbọ́lá kan náà. Àyà máa gbọ́ àtà.
atata mmanwụ Igbo anyị na-akpali amụ n'obodo n'ihe gburu olu ma onwe gị ezighị egburu ya ma onwe gị ihe iwu ka ị ga-eme mana o nwere okwu nna gwa ya ekpele nna ekpele onye ma atata April 6 nara 2026 ezi enye gị na-agwa nna gị ọ bụrụ na ịgwa ọsọ nna gị let's go there hotel mbia wow one more on because onya tamu bwana ezi egwu ana mara n'ọgbọ achọm ka ngwa unu na egwu niile abụrụ ofu onwe sị m nsị a na-atata nwa ọla mme ọ na-agwa nna amali ya onye ga-agwazi m gwam ihe atata ga-emenwụsịrị anyị ezi egwu dị nsọ isi welu iwe bịa a na-ebu nwanne atata walama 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 atata bodobo ana lata na wala yo na maro always look at back yamle na manya yekon iPhone 40. Wamle na manya yekonu. One more to women. CEO. Oratu. Executive Manager. Osolare nangi elili rapa. Osolare. Iya malo mo transaction osolare ene na azo. Ana ma mo ko steady. Ana ma banya jen. Na bo ni bo 40. Oya for 40. Muna ngi wologu. Tole na ku kan to na ku. Muna ngi wologu. Icho zogo ma ngi. Idu icho zogo ma ngi. Junu so oya for 80. I for 80. Ebele nda ebele go yemu. Achom kidi kibegi. Ili adi kibegi. No wo ndị aka ono wo live na to ya na be no obo loge ni ye hoto de a apati Igbo mmowo ine cho nya mi sis mụ na ndị egwu m abịago anyị abịawo ogo ga-azụ azaza chedo ntị obodo tole aka nwere ndị ọdụ nso obodo tole aka nwere ndị ọdụ nso sọdụ onye oge ụzọ ọrụ sọdụ mmanwụ na-agba gị egwu ala nke atata onye ogo yiri isi ekele Chukwuka onwere ebe njele ịgba agha maka Chukwuka dansa onwere ibe agwala mụ Chukwuka dansa nwere iyi tụọ na mmiri na ọma bụ na-atazi ego chima
Amoosu mọ ka anyị na-ekere ha ata na iji ọgwụ n'ọkụ ụmụ anata na ọ dịrị izi etolu ugwo m ọ bụ na ya echi igwe echichi ego nwetara ụmụ mmanya nwanne m obugo Say what you want to say. Blessed money. obodo chọrọ aka nwere ndị ọ dị nso ọ asị atatu igbo mmanwụ atata ajụjụ na obu na okoronze obu na-agwazigbo ọgwụ wara ma ọgwụ ka ngwọtọ onye jere ajụ ga ngwọtọ onye kwere ekwe na wala mme oji fone m ọgọ o nwere egwu mmechi onye akpọrọ evidence kemgbe nji bịasịala ihe egwu agbaala mmadụ ebe n'ibi ya evidence ya na-apọzi m ego o nwere mbọsị ya na fonu ka o tinyere m ebe evidence gbachie m Blessed onye ọgwụ. o yitere chụmụ ya mee anọ m na-etiri egwu ebulebe gba mmadụ ọlụ mbịalụ naanị iyi museum kansa ebiala ihe egwu eji ma akpagbulu ego na mmụọ ebere m ka evidence bụ egwu ji nwụrụ ọkụ ebe hụrụ nwata akala ọlụ mbịalụ naanị iyi evidence na ọka na-ewute m ọ bụrụ m kpọrọ gị ụgwọ ọjọọ ha ịka ya eme ụgwọ m obu ọgwa ndị mmiri na-ehuhu ọgwa ndị mmiri na-ehuhu nwa Chineke odogwu agwa gị gozie mụ na nke evidence na igozie ezi mụ iji alụta ndị gbara ebe mụ wepụrụ ego ọcha eze bụ isi ime ọ na-ene ọ na-esi izi na ke ya egwu nọ n'ihe ọrala mme nwanne m obu oke ha anya mmadụ ọzọla arị ka nke ọlụ ga akịkọ egwu ka eji aka akịkọ o nwere ndị iyi ọra wadị mmadụ na-abụ ụgbọ ma ọlụ kai Obu, those are can't believe for him. What is the present for 1-1? I hope the coach is clear. One about 360. More. Alcohol. As if one them, everyone them. As you go free more the mountain. One now quibblish. You go Ram. Onye achọrọ m akwa ebe isi o nwere ogbu ka mmanwụ kemgbe eji epụta ụwa ihe ọrịa nwere igwe kemgbe eji epụta ụwa mụ ihe ọrịa nwere igwe onye achọrọ m nwere ndụ ya onye achọrọ m nwere ndụ ya chụ aja ihe ọrịa ya nwelele igwe mgbe ọ na-echi nwabụ igwe o ji ndụ ya chụ aja ihe ọrịa nwere nwe igwe okpuru oge ezi na-atụkwa n'ọkụ emesa ajọ gasị ahụ ọ bụrụkwa 1 naira dị ya o ji anya kilie ekili onye nwere ntị n'olive mmegbu atata nwa ọla mme ọ gba ego onye mewu nwa ọdụrụ n'ibe anyị kpalị mụ na ya na-abụ akpara ọkwa ya o bu ọchị ya
ya ka o ji egbu eme bụ so ya ụdị aka mụ na ya dị atata nwala mme ọkpụ ego meburu ya bụ ebu m nwere ụda osiri ije m nwere ụda ije nje na nza m tata na-azụ n'iyi a na-akpọrọ onye ije odogwu ma ọ bụ na abụzi onye ije anya a na-akpọrọ onye ije atata igbo gapụsa ndị ọnụ uwele mego ndị ile gị basị na mma ma bịanwu mamụ mesara bịa tata igbo ihe owutelu gị wutere m iwere nsogbu na disemba ewere m nsogbu na disemba anọ m n'arọ ọrụ 2026 nwoke nwere ike ịda ada 20 times ọ bụrụ na ọ chọrọ ka obinye 1 million times ise million wile eji eweta million wile atata bụ ego m ewu nwa Chineke o nwere ego semo ego semo o nwere ego semo a na-ekpota ezi iji kịta ọ bụzi semo ụbọchị na chi n'ogologo semo n'azụ ọtụsemo ana m enyozi gị enyo echọ m n'itili egwu wee sị ama na anara akara aka echichọ ka nnabazi akara aka osimiri mmiri a na-anara akara aka ụbọchị na chi eze prince nwunye na eze prince nwunye na nwala mme onye na-akpa nwanne si bebuli egwu anọdụ nwanne si bebuli egwu prince Balome prince odogwu nwunye na prince odogwu balome prince odogwu nwunye na prince odogwu balome prince odogwu nwunye na ụbọchị na chi balome prince odogwu nwunye na prince odogwu balome prince odogwu nwanne ọmụ ọrụ oge Prince na ị ga-agbara m fim ọ bụrụ na ị bọsị ego ọbụbọ Prince na ị ga-enye m ego mmanwụ ka ọ bụla ego semo ọ bụrụ na ọ bụzi ego semo ka ọ bụla ego katọn ka ị ga-eji lie ewu a na-eli ewu na nkịtị ayi ana m na-eli ewu na nkịtị atịgala nago pawa authority isi nwere igwe bịalị atata abịa m ka mmetụ obi gị mma ọ bụ na ntị isi egwu obere oge ị ga-enwere ya egwu iji ahwa nna mụrụ atata na ahwa nna m egwu iji ahwa nna mụrụ atata na ahwa nna mụrụ egwu iji ahwa nna mụrụ atata na ahwa nna atata na ahwa nna mụrụ nna atata na ahwa nna mụrụ atata na ahwa nna mụrụ Nujolo atata na ahwa nna mụrụ ijo atata na ahwa nna mụrụ ijo atata na ahwa nna mụrụ ijo atata mụọ bụ oge na ihe ma obodo mmanwụ obodo nwanne obodo iji m ụgwọ bọsas obodo na iji ụgwọ bọsas gị na civilian m ụgwọ bọsas wala mme isi weli wada alụrị wee lega o jide onye ụnyamị ihe eli akọnị a na-eliro mmadụ eli ejiri mmadụ esi ofe ejiri mmadụ awọta sola ịhụrụ m na mmụọ bụ agbachi ma nkịtị sola mmanwụ bọọlụ maka ngwa oke imezie mme gị taa sola na-ebu mmụọ sola na-ebu mmụọ ebede sola na-ebu mmụọ
Sola ne mummo. Isi woli wo bi ale. Sola ne mummo. Sola ne mummo. Sola ne mummo. Mo abade. Mo jolo bodo nasa. Edi na mbo eja na. Wana weze no mo na mo. Obokala. Mo jolo bodo nasa. Sola ne mummo. Sola ne mummo. Obodo tole ka won le ndo di so. Iyo. Palomia, sola mo, sola no, sola mo. Palomia, sola mo, sola no, sola mo. Palomia, sola mo, sola no, sola mo. Esugo ne gade. Esugo. Yuse kena sabi deke. Oje wu anamaka. Chizo bono na iru. Simete pete na bebu. Okokolo ime mistake. Maka chukwu mbia. Nla nwanne gị nwanyị. Chizo bono mo. Isi weli. Zora. It's a Friday. One battle dalo. We have Esugo. Esugo dalo. We tell my mom. Nabo na fio do dako. Eze wanzelu. Onye maleko dia. Nabata. Wanzelu. Esugo no hu ni lo po mas. Esugo no hu ni lo po mas. Wata bulagu obuli ilo. Ilo di na agbo ebele wata. Chiso bona ru na iru ayemo yen na iru ede na nwa ka ndo boy ede na nwa ka ndo boy ka zute sola no bo mo ka zute sola mu jelo bodo na solo nu meka na ge eji ma pe gili bolo gengo eji ma pe gili bolo gengo Esiniga abolo magama. Ebugo n'oge. Iyo Onye ga-ewe ugo obodo ibe aka. Iyo. Okwu ngwala nwa ma oshe maka onga. Mụ na ndị egwu m jere Lekki. Nwa m eje na ọjụ. Ọkacha eti na-eje. Oje sola kona buru. No ye ge obodo iwe. Ideke zemu. Yo mo ba kanu. Asaba. Ideke. Ezi wo go le gugi. Ese ndi go lu ge gugi. Ebu no ge chọrọ engineer. You subscribe only at that time. Oh yeah, boy, I love you. Okay, yeah, you bet. After one lamb, this was a delay. We will let me go. I could go back on a go news. You're so good as so. Over like Henneke. Get you low. Yes. Say you're. Oh, one hour. When you're again. Say what to say, sir. Also, Monday no good in Aburo. I don't know good in Mambala. They will push over to me. I got over to me. Yes. A home by Nakala. Who will you ride from? No sacrifice. No glory. Who will you watch your line? Ela wuye mmadụ. Iya wonika. Atata. Yala kwa na wuye mmadụ. Ando togo nogo. Atata. Kashilent. Ala le wuye mmadụ. Onwo ji ugbo ya niwe. Atata. Ebe ọ bụ na ịkpụ ego m ewu.
ị ga-enyekwu m ego ị ga-enye m ego si m ọ sị gị nye m anya bito na wa bụ biznes bịa wa bụ mkpa na abụ bịa ọ kele ikpulu ndị na owu adanarị ya acha ikpe abịa m ka m gwa olu gị egwu na ọ bụrụ ka m tinye elu gị egwu abịa m ka m gwa olu gị egwu I dey very happy. I dey happy. I dey happy. I dey happy. I dey happy. Eja press we na iya mo rapan press yan rapan of 100,000 we bam sis onye kan kan ile na wa for you obuna nja we bata press mba gi 2 million mani gi enye ma aka anja we amal mi beji to me press kan ja kana we ajom kan ja we ayesın ko 2 months de kumma 4 months de kumma 5 months de kumma 6 months de kumma ayi ale ba ka ba ta ego kilikili ezo mba ego kilikili ezo mo do ze la ri mo 1 million ige nya mo 1 million o ze la ri ige nya mo 1 million mo bro by force mo Achogu. Blessed, blessed, blessed. Ezegu. Paranya busanga. Iwe libe. Oguru chonke meleke fa ndi ne wu wosisi. Iwe banago. Oselari. Oguru tuku buwe mu. Oguru roba buwe mu. Ata. Goye mu sports basket. Wanda oselari. Obasinachi. Iwe bona ki mele dogu. Oga digide dogu a. Yuji mi melo yami. Abolo rap wete. Odogo wete go rapper. Onye sino dizi. Nyame kenu. Dalwanu. Ata. Wanda mo bi ko haza. Shima konga. Yeso gele bona na. Gina chigi di na mma nkita wale ndiri na tobu shiligo sole aba shuo moyala isho wani omo bugo ko wa se kanu ya ojubo ata selection ga choga lo loge as owelu madu ko ye wele go mu ibo na yo mo kan la bo atati ibo na
atata wala mme kanwe atata wala mme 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 mo atata wala mme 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 Nigeria movie ndalo mo wa bese Nigeria movie aye mo boy ese wa ba doji awon na fi odo dako wọ́n bá lè ṣiṣẹ́. Wọ́n! Ana gbọ́dọ̀ yí iṣẹ́. Mo mú náà hùwù sí anya. Ana gbọ́dọ̀ lè yí iṣẹ́. Mo mú náà hùwù sí anya. Hello, yes. Dukkan biya tiya na aro. Kunu bula ayi bush. Biya da kita kunu bula ayi bush. Ayi bush is 2 causes elevation. Ayi bush is 2 causes elevation. Too much vocabulation causes elevation. Too much vocabulation causes elevation. Ash. Ese wa na aro. Ese wa na. Kedu mo ko wo nso? Ana ma bia. Onya wa star. Elu ko mbo so mama mbele wodo. Mbo sa ru ko shi le shodo. Ayere miata nam. No da wa bo. Ebe bu kan di turu na egu. Maka iwe odo nne yi. Mu na egu bara akwụkwọ. Ọba ka odogwu ezi anwa ala mma. Akọle ga akịkọ. Ọbara m nwa bụ na nwụrụ ụgwọ. Ọnwụ bụla ọbara m ha. Atata. Ọbara m nwa bụ na nwụrụ ụgwọ. Ọnwụ bụla ọbara m ha. Ma ọ bụrụ anyị gburu ya. Ije n'ụwa ọgbọ ya na-achị ya. Ije n'ụwa ọgbọ ya na-achị ya. Mụọ. Anyị abịakwala iwu. Mụ na ndị egwu m ya abịa mbọsị a. Ma ọ bụ na chasị dị ka m ga-eji bịazi. A na-ahụ ozu odogwu belebele. Kedu maka nke sire m? Ma mụ ohu ji egwe ezi odogwu eme mbọrọ nweta ya. Eme mbọrọ nweta gị bara. Ezi odogwu eme mbọrọ ya. Ezi odogwu eme mbọrọ ya. Ayi. N'ebe ugwu odogwu wele obu. Odogwu wele obu ma ọ na-achọrọ ọgwụ. Ike wele obu ma ọ na-emerụ mkpọtụ. Ọba wọọla mme anya. Ọba wọọla mme. Ọba wọọla mme. Ọba wọọla mme. Ọba wọọla mme. Ilé ìwọ̀n bẹ̀rẹ̀ mu. Yàrá ẹ̀bù House of Assembly. Kẹ̀lẹ́ bó ṣe àbàtà. Ilé ìrìn nù à, isi wọlé ugo nù à, iná ọ̀ṣọ́ṣẹ́ kéde ayé mma. Nama m lè ndí àná mu. Káyì, ọ̀ṣọ́mọ̀ṣí ya, na ṣé mẹ́lẹ́ wọn lè rí. Ọbẹ̀ lẹ́ẹ̀tì nyà. Ilé ìrìn òdògún. Onye na-ekwu okwu nwere ebe ọ na-ama. Eze nke nnekwa n'anya n'azụ. Ọsọ ụlọ tụrụ onye n'isi. Chaplet. Rapi. Ọsọ ụlọ tụrụ onye n'isi. Chaplet. Ị na-anya ezi oye. Ị ga-ewere ogiri nnu. Ezoge na Igbo bịala. Ezoge ema. Ezoge ema. Asmi. Ezoge emo. Isego wa jo bia, isego bia. Ka tonu ge ba na egwu, ana lo ya lo. Celebrity bouncer. Isego e. Iguru ora ka wanne m. Whatever say. Onwu bi wanne ka ka e wo ba egwu. Ndị na-adaba so wo egwu.
ndaba onye nwe ụzọ ya nwe mmụọ onye ndaba ezi na mụ mesịrị kpọọ gị n'igwe a ndị itiel m 100 aye isi agụ jove onye m 100,000 free na mo mo se bela ko wan ni isi agụ nwa jove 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 Celebrity bouncer. Anu ayẹyẹ. Bikonu ọbụrụ na asị gwa ngwa ngwa masị m gọm Ichedu Aziki nabazagana ọzọlarị inyere m ego ka nabazagana kịta Auxiliary. Auxiliary. Unu bụ ya tata nri bụ na tata nri tili esemo 12 atata eje sibu eyi nri sibu egi esemo 12 iri na-eli n'obodo oyibo gịnị ka na-akpọ ya ọ gabon ka flawa atata sibu eyi nri semo 12 ga-ebu egi atata sibu eyi nri semo 12 ga-ebu egi kai atata biko dujere m ebe na-agba nkịta ọgwụ hụrụ gba m ọgwụ eze yi na-ekwuwe ndubisiakụ ikoro ka bụ emu nri ikoro kwue m ọra ije n'ihi ekwue m ọra kwue gwolu m isi evi a ọ bụ ụdị egwu na-eli isi anụ masta nwe ya ọ bụrụ na ọgọ gị nwụrụ anwụ ọ bụrụ na ọgọ gị nwụrụ anwụ ọ bụrụ m gburu ọgọ gị ihe ma otu uwe bụ ga masta nwe ya ọbịa masta ọgọ ya nwụrụ anwụ masta ọgọ ya nwụrụ anwụ masta ọgọ ya nwụrụ anwụ masta biko ọ dara akwa Alewu ka nna ata. ọ bụrụ sọ alewu ị ga-ata ala your sister ka ị ga-ata ị na-ahịa ala idiot ụnụ bịara anam ojiri ụmụazị anam na-apịtọ nsị anyị ga-eje Enugu steeti ka ọ bụ Imo ka ọ bụ Nsụka maka Chukwu abụrụ m ebe m mere maka Chukwu ntie nne mmadụ adịka ahụ Chukwu ike mbụ ihe ịnwụgo iyi ịnwụrụ iyi tie na mmiri ihe abụ ozi bụ ego gị eji enu ọdịgwụ m mma ejiri m approve nyaa DIS nke nwe free station n'akụkụ edikris o ji 600,000 mara m ọga nyaa ndị egwu m njụọ m ọ bụ ntụ ka ndị egwu m njụọ m ọ bụ ntụ ndị egwu m njụọ m ọ bụ ntụ DIS onye m 600,000 cash nyaa onye m 600,000 cash nyaa n'ụlọ ndị m ụlọeri nke disappointed
vagu ogubia na prove na vagu ogubia nwa mu ba church udugu ndị mmadụ baza transaction ọkalịa ne ka jiri gwa igbo ba he unu mana na chamara no wo ya bara abịa ọbako dala egberele na selection ga na alụ ya owelu mmadụ ka onye nwere ego ụmụ obodo ọzọ obodo ọzọ ka so bịa ụmụ obodo ọzọ ọnwere mmadụ nwere ego ọnwere mmadụ ọnwere mmadụ nwere ego ọnwere mmadụ nwere ego ọnwere mmadụ nwere ego ọnwere mmadụ Adash. Ọ̀sẹ̀láre. Ọ̀wọ́dún kàtú yẹlẹ́gọ nínú. Wọ́n jẹ́ ẹ̀yẹ́ ló mú obìnrin aka. Wọ́n yẹ lọ́wọ́dún màdú ogo nínú wa. Wọ́n jẹ́ ẹ̀mẹ́gídé mú obìnrin. Ìwé náà kú wọ́n ní iná. Onye yẹ lọ yẹ ọ́. Onye yẹ lọ yẹ. Kúwẹ̀ dé láyé náà mọ́. Onye yẹ lọ yẹ. Kúwẹ̀ dé láyé náà mọ́. Onye yẹ lọ yẹ. Anda. Agulio. Agulio. Eze wọn mọ ọjọ anda. Obeshi. Hello. Chaplet. Daddy. Chaplet. Ebe mbolu. Ebe mbolu. Onye ju ofe. Ezi onye ju uche ofe n'ọnụ ya. Ọndọ. Ezi onye juru uche ofe n'ọnụ ya. Lọsi wọn hụ jekwe. Ngwe siri emu. Ibi isa n'aba mesuluma. Isa ngwe siri emu. Ayi. Ezi onye na-esi gị ngọ. Agwụ ayi. Ezi onye na-esi gị ngọ. Eme mbọlụ. Arụ obodo. Ezi anyị hụrụ n'azụ. Ị ga-akwa anyị n'azụ. Ezi ekwula anyị n'azụ. Ayi. Ihe mgbe eme mbọlụ. Egwu nọ n'ihe ọra. Onye eze na-aba akalasịa. Agwụ onye aba. Chi ya na-aba gwade. Dugu ngosikwa lemo. Eresiri oge ngọ. Abalị gị machine gun. Ash ọba. Abalị machine gun. Ọjọ nne. Abalị machine gun nọ na n'ihu. Ebe nke a na-agba ya hụ. Wow. Ebe nke a na-agba ya hụ. Ezi oyi gị n'ihi ọra. Nyesike kene gị. Eji osibu kele ihu. Ayi. Nnebu abụrụ ozi tata. Nke si nnebu abụrụ ozi tata. Masa wee yọdalụ. Ayi. Ịma na ọbalị ma nwụrụ gọ. Ọnwụchakwa. Ire. Ash. Ọnwere mmadụ. Ọnwere mmadụ ọgọ. Ọnwere mmadụ. Onye nwere ego. Ọnwere mmadụ ọgọ. Nyere m bịa ga na ọgọ. Adụka ọgwụgo. Ọgwụ ebute ọzọ. Ana m egotenwu mmanya. Egotenwuru m mmanya. Ladies and gentlemen, this is Ezego on the stage. Para ya bụ Safia. Le para. Topimpala. Honorable no. Ash. Wíwá na wùsọ kíláàrí ẹnu à ẹjẹ ní nà pụta ọsịsị. Kíláàrí ẹnu à. Yílele obodo ekwetị ego ní ga-achị anya ooo. Yílele obodo ekwetị ego ní ga-achị anya ooo. Mụ ọ̀daràn na. Dadi. Kíláàrí ẹnu à. Ọzọ mụ ọgọdọ alụ dadi.
Auxiliary. Azik mmanwụ Igbo eluto mgbe inyere m aka mgbochi ndị analụghị ego Azik onye ma na m ga-emesịa lụọ ụlọ chedo Azik eluto mgbochi ndị analụghị ego gboo onye ma na m ga-alụ ụlọ emesịsị ka m nweta ego isi m weli emesịsị ka m nweta ego isi m weli ezi echi na-elu nwanne Azik nwanne anyị kodogwu otu ọbada na-ebi ike echi nwanne gị otu ọbada nwanne echi na-elu Azik cheta mgbe ị nwere accident Auxiliary. ihe mochi na-edu 190 ana m ọ bụ vivutu iji enwe accident bụ apụta n'ebe ọkwụdo oyi iwe ebe ka ọ bụ oyi eze na-achị gị jụrụ ajụ Azik na atata ya mere gị Anaghị olisa. Dala ne. Aish. Wote ni mwana kile kanao. Obasa na shi. I forgive my father. Obasa na choki na bosi mmanya. Blessed onye ọgwụ ego. Eze ni na-azụ ahịa ewu n'otu ọcha obere oge n'ihe akwụya m ewu ọsịlarị ka ị na-emenụ mem transaction a na-erekọda egwu ahụ igwe bunye elmeveni Monday na anọ ma yọrọ nri onye gị ya na-achị ike mana ihe bue mu hypochess bue mu hypochess tupa mmanya tupa yo dara ọnụ Olugo, Ochugo. Holy water wọn la mma dugu agolo ihe ọsọ emu agolo dugu agolo ibiri ime kpa agolo ya náà eze ní ibiri ime kpọ anụ na-eyiri agwụ n'ọbịa ma nke bụ nwa ọba agolo anụ na-eyiri agwụ n'ọbịa ahụ ibu nwa ọba agụ ọsụ ọgọmọbịa m kaize ọsụ chọba ya daalụ ya ego na Blessed onye ọgwụ ego Said, again, I answer, Una Basma Aluvayam, Coolly. Blessed is him, which you like to mellow mogo. Blessed onye ọgwụ ego Blessed the Mona Mogo, which you like to mellow mogo.
Ritualist. Blessed. Onye chi mere eze ga-abụ eze solution. Ọ dị nwanne m gbara m transaction. Ụmụazị na-alụ na unu ga-akpata ego echi. Unu ga-enwezi ego echi niile. Blessed, blessed. Ọkụkọ na-akpa anya uri ebe kwenye. Unu ga-akpata ego echi. So dị ezi emu ebe nwelele nwa anyị. Mgbe so ga-amasị gị n'obi enwe m ọkụkọ. Sedị nwanne agbara ego na-egbara m. Onye bụ ọgbasialụ m ego ọsịm nweli. Sedị nwanne m imere m frem. Imere frem ruo m. Imere m frem. One way chiomere. Blessed is your name. Blessed, you are a ritualist. You are a ritualist in Jesus. Blessed is your name. One. Auxiliary. You pray you when I before. It's my brain anymore when I work. You get a church. Overload you go treasure. Oh no, claim one. A balance transaction. One day going to be. Only in the name can see a child, and we can see a child. You shall go as your man. Even the use of money points. What is 70? If you get up with 70, you go 70. 19. Aye. Is it 20? Monday said I kind of. But on Monday, anyway, you go 20. Is it 28? Deliver 28. Whoa! If you get those, 19. Now, so I got to move. Even use money points. If you got Weber, I go line of sugar. You know Monday. Monday you got that 70. You got those 19. 20. You do 28. Got a 19 also. You know you money party. You got Weber. I will learn the sugar. I can't. It's a magic go. Everyone. That's a more close. iPhone 40. Money point. I should go by now. It's just Pierre guys have a money point and the first bag and get an idea of the money point. And when we can about transfer, Magaron will lick you very them. I'm not about transfer. You get up with 70 over. Is it they go 70? Because they're 19. If you get those, but 20. More. Is it they go 280? What they 28? What is a 91? If they go 91, one more person. Is that business I told you? Is that I told you? I'm also. Ash. Is that I told you? Or jam also. What tell me 2 million? Is it tell me 2 M? Tell me 2 million. Aye. Money over the can I go over the? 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 Aye. Can I go over the? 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 Can I go over the?
Monday you go 15,000. Wana, yes. Olugo. Monday you go 50. Don't you go 50 bali? Monday you go 50. Monday you go 50 bali. I'm what about when you go to motor rapper? There's a boy you go. You see when you go Roba, one lamb. Even if I'm not them, if I'm saying, I'm Azu. If I'm near Yawa, we share on it. Blue don't tell the Bayana motor heat color. That's why here, Diego Mumbola, women feel you. No, Manuel. Emily Megan. Ese good answer. Obala yani kijulo zubo ni yora. Atata na mefe. Ona ko. Ese. Acho kan mala na mo film. Oba na ku shegwa. Anaba. Bia. Olugo. Ogechi. Everybody also, let's go there. Everybody also kinda. Where is the motor meal? Onda yung ako yan nemo ako yan waja habe yung ako yan waja habe mo bu chumo yami ako yan yung ako yan one more I wish you know the well. That's Ash. You reckon them on Obronya ishi. You're a young Yadelia. Twika. You wouldn't get in New York, actually, Mama. Opening your room 2000 never. Opening your 2000 euro. Malmaka. Ay, you are as a Calesia. I'm a Mabu. Manage Mavia. When I only room 2000 go Chuka Nasa. Makachuka Nawaga. Monaca Bobo. That's a Monaca Bobo. That's a kind of Monaca Bobo. Monaca Bobo. What is my plan in my bag? What is my plan in my bag? Your plan is to make Dancer be a very rich man in future. As Dancer, Akoyalan. Bikono. Oh, look who my go now. Let's go with Dancer. The one evangelist William go. See a children, Nalia.
Owagedo. Can you imagine? Danza ako Helen. Olugo, Jidi Arabia. Lapoya, Jidoya, Lapoya. Danza ako Helen. Ako Helen. Onye oge na-acha iche akọ Helen. Nwa m iwe ya. Sa. Nwa m iwe ya. Iwe shumalaze akọ Helen. Nwa jabe. Mu susumo ame akọ Helen. Ho amona shimo yaga. Jode akoyalana. Hoyeva akoyalana. Andash. Ayalendo bako oyile. Egona. Ayalendo bako oyile. Omolive jizando nyana dubofu. Omolive jizando nyana dubofu. Inena ndo volaba, oile wale kachololo. Inena ndo volaba, oile wale kachololo. Nemo na yalendo bako, oile biye. Oye maloga man, wasi atata na mabero, wasi atata na mabero. Okokule. Obri meja bo megu na ma na megu ochi kata ma na aro bi na godo mo na aro ana no ndu lodo ana nemo akoyelen nwa jabe ihu akoyelen nwa jabe mo bu so chumo ami akoyelen one more. I'm sure as well. That's Ash. You reckon them on you reckon them on Obronya ishi. You're a young Yadela. Twika. You wouldn't get in New York, actually, Mama. Opening your room 2000 never. Opening your 2000 euro. Malmaka. Ay, even you are as a Calesia, Amaramo, Manage Maria. When I only 2000 go to Ganasa Makachuka Navago, Monaca Bobo. That's a Monaca Bobo. That's a kind of Monaca Bobo. Monaca Bobo. What is my plan in my bag? What is my plan in my bag? Your plan is to make Dancer be a very rich man in future. As Dancer, Akoyalan. Bikono. Oh, look, my God. Let's go with Dancer. The one evangelist, William, see a children, Nalia. I want to get on. Can you imagine? Dancer, Akoyalan. Olugo. Lapoya, Jidoya, Lapoya. Danza, Akoyalan. Akoyalan. Onye oge na-acha iche Akoyalan. Nwa m iwe ya. Sa. Iwe shumalaze Akoyalan. Nwa jabe. Mu susumo ame Akoyalan. Ho amona shimo yaga. Jode Akoyalan. Hoyeva Akoyalan. Andash.
ayalendo bako oyile egwara ayalendo bako oyile onwere jizando nyana ndofu onwere jizando nyana ndofu inena ndobolaba oyile wale kachololo inena ndobolaba oyile wale kachololo Nemo na yalendo bako oyile biye oye maloga me wasi atata na mabero wasi atata na mabero okokule obri beja gbo megu na ma megu oti kata ma na aro bi na godo mo na aro ana no ndi lodo anọrọ ndị lọrụ aja eje na o nwere ọchọ ka kwuru onye nwe soro nya ka mụ na na-ekwu ya nwere ike aka elu ma ọ bụ na nya na-eme ya nwere ike aka elu ihe nna gị were wara ọsọ ngwa egbuke ewu mmanwụ na-egbughị na ewu mmanwụ a ndị nwa si na-eli ewu mmanwụ ya mere ka vanọs chukwu na-eliri ego iwe na-elive otuto kene chukwu n'ife mere gị o nwere ike ma ọzọ anụbọla bụ iweshi mere isi agwụ enwerewa ọ bụrụ isi ka anyị ala aka m dị ọcha eme nwata ka emere ibi obi adị mma onye na nwata ụkpana ya n'ihi na ọka nke enwe agba anụ Kemu dele mo ava manu. Kolabo. Yes, kemu dele mo ava manu. Wa ana yo kese. Kedo hega. Imana mana karuchunya. Onye kachi nwa madamu wa. Kedo hega chuhu mojele. Una maru karuchunya. Onye kachi nwa madamu wa. Kedo heka chuhumo ona maraga rochunya be isa anda umu baba ya na iwe yezu kona as ego nso anda inwele egwu agbawa speed na moto gị ijili nwayọọ atisi egwu bịa nwele apịawago nga azụ ezi nwanne m atata igbo nnọọ yiri isi ekele ezi ọhịa m onye oge adịla mma abụọla m elu osapi oris eze na ọkpọrọ m egwu ma mma obi sapọtịrị ya ezi olu isi iwe ịchọka ịkpọtezi iwe ọ bụ mene nchefuzi ya ọ bụ na nke ahụ mere ịmalụ nke kala ime onye makwado na ese egwu aga adị ndụ tata ọ bụ na nke ahụ mere ịmalụ nke kala ime eze ọkwa nke ịkpọrọ m egwu ị na-alụ ọzọ ilusi ebe ahụ jebe nga ezi nwanne m omume ekele gị isi na olu ugbo bịa ugochi mere elu onye sapi iwe wezine gị sapi iwe wezi obere oge nsatụrụ ọhịa sapi iwe ọla mme iwe wezine ọ bụ na aka ya merụ ịmalụ nke kara eme na o nwere onye a na-akpọ oshi nwanne m ahụ oshi nwanne m edisapọtụ ome oshi amofi nwanne m osa ilu si ekene lomia na m shawele ndede oshi nwanne m oshi nwale ndede ọ gwara ndị obi n'elu apụtala mmanwa ọ dịrị isi mmadụ n'obodo ịmụ aka
ọ bụrụ ofu mkpụrụ mmadụ agbalị abịa na anyị ga-agbalị abịa ngwa n'anya n'obodo olugo ojigo eze prince nwe ya na eso na nga nọ lo 12 o'clock prince nwanne nwe ya na gbadalo anyị nwere room eze prince nwe ya na onye ọ ga-adịla mma nwe ya na ị ga-enye m rapa yego m prince yego m rapa eze nwa mmunye andas iri isiokwu ndị asịrị kaba ndị oshie nọ mmanwụ nọ n'akwa ya ọkwa na ụnyaahụ na Pro Hotel BIS onye na m 600,000 andas ọ bụrụ dọla n'elu ọ bụrụ dọla CEO Oluwachiegwu. Lalo. Mma no your sister. Nga no your sister. She me nga no your sister. Nga no. That your sister. That your sister. That your sister. That your sister. Ka ale agwoto. Wa ka ale agwoto. Ka. And your car. No. Honorable. And your car. No. Ash. Who can let you? I got your brother. What did you look at? Can let you? At that time, I'll go. Honorable. Who's your big girl? You will tell one. You will go to my amigo. A good job.
Nobody should mention humans.